Omo, Chineke mee. Egwu a na egwu agaghị play ugbu a na egwu a kwesịrị, egwu a kwesịrị top number one. So, but last time check na Aba Music Chart nke ọtara ọ egwu Jeriq nọ dị ya, masị mba otu egwu, otu egwu Jeriq ji agbatu karịa egwu nọzi number 2. Guy, Determination, it too much. Determination, egwu ahụ godi Say No More. Chai, mgbe m gechara egwu like this, masị kai, just intro ya sef mbido shi egwu Say No More. Just unu ga-ege ya na just unu just ga-ege this egwu na unu confirm ya. Just ga-ege egwu na unu confirm ya. In a land of myth and a time of magic, the destiny of a great kingdom rests on the shoulders of a young boy. His name, Worldwide. How me feel inside, you no fit know. This one book clocks that wanna see me low. Okay, hụrụ ya, guy, ụmụaka intro ya ka m ji si egwu a ga-agụ number one. Kai, and Determination gụrụ, ọ gụrụ too much na this music. Determination, it dị too much, it dị three much, it dị four much. Kai, mgbe m gechara egwu like this, ahụ ahụ just kutuo m. Bartender by Determination. Determination, jisie ike mpa, na-agbalị. Thank you.